Ndewonu ndị be anyị daalụnụ. Mma akọlụ unu odo ihe atọ eji achọta visa. Nkọchala unu nye mma alaike ka unu si nye nke unu chọrọ na nke unu achọrọ na nke unu chọrọ na nke unu achọrọ. Mma gwa unu nke bụ eziokwu. Ịma na ọtụtụ na-asịli unu asị abịazi aka kata elute n'etiti osimiri ewepụta ọzọ aghọbupụta. O nwere ike ịnọkata isi ha na polo akọwachala gị ihe ọfụma. So mma na-akọwala unu na-akwala unu ihe ọtọ ka o si wee dị badaba ndọka anya bụ anya mmọnwụ. Unu chuzube nke sọrọ unu maka ụfọdụ na-adaba na wrong hand. Ejenti ọbịa ọsịasị agakatazia ọzọ apụta isi aha na nke a dịbụ okwe bifo ka ezi ka isi na-agwa m ihe a na-ebuzi m aka enwe ezimego mmadụ emenwuzie ọkwụba gị n'etiti osimiri. So nke ọbụla nwere nke adịrọ mma n'ụdị nke mana nkọwacha ịmara nke aka gị ruo ego gị bụ maọbụ nke ị ga-emenwu ma nke masịrị gị ị na-arọrụ. Mma achọkwa unu neneche ya unu sikwa good fine beautiful maọbụ unu si cool ma ikwuo uche gị maọbụ inwere ajụjụ ị na-ajụ ịghọtago. So nke mbụ bụ visitor visa bụ ị abịa on your own. Ọ bụrụ iwu bụ na mmadụ ga-enye gị invitation. Mmadụ nwekwa ike inyenwu gị invitation onye nke gị ma friend gị si na ị na-abịa ibibie na ọ ga-akọva so expenses gị nwa ga-akọva nka ma ndị na-eme matriculation bịa ịgụ akwụkwọ ị ga-abịa ngwa onye gị invitation letter. Mana onye a na-enye invitation letter ị ga-abụkwa odogwu odenigbo. Ị ga-egosi ihe iji bụrụ odenigbo. Ị ga-achịtakwa bank statement. O nwere ka ị gbanarị ya. Ụfọdụ uche enyere invitation na ịgbanarị gị ịgbanarị ya ịbịazi achọ ntanda na ihe azi anaghachi ihe akwa adị legal ihe alụ olu legal. Ị ga na-alụ olu oji ndị na ihe abịanwuzi ma ị nọgha ịghọtago ọdụnwe ọnụ ala. Ọ bụrụ onye ejenti na-emeli gị ọbịa nya nchịkọta ego ya niile nwee ike nnọọ mbụ ebe 5 million ga-ezulu gị visitor visa ma pocket money ma ego flight ma ego onye ejenti na ihe niile ma chenji ị ga-eji n'aka wee na-abịa. Maka ị na-abịa ị ga-ejidekwa ego ka ị ghara ịdị na-ada yogheli too much. Although onye bịala ofu na-adajọghali mana ijide ego ịma ndajọghali too much. So 5 million zuru gị nya mme ihe niile fe n'elu gaa n'ala. So nke a abịakwa na nke work visa bụ ọ dịkwa mma ọ magburu onwe ya ma ọ bụrụ na ijide gị imekwere enyi ịbịa ịlụba ọlụ mana ọlụ a na-alụ adịrị izi. Ọ bụ ọlụ tara akpụ ọlụ dịka ohu. Ọ bụ ya ụfọdụ ga-edechichele gị kọntrakt si na ị na-abịa mme nke abịakwa omebe ọzọ ọbịa ọ sị na ọ ga-akwụ gị nnukwu ụgwọ ọbịa obebe ego gị ọbọzi ihe dị n'akwụkwọ ka eme. Ịma ọtụtụ ndị be anyị chọọ iji mmadụ ibie gboo ohu nya onwe nwaada umeli nnọọ onye ahụ fekwa aka si na employer nke ahụ pụọ maka ọbịa ịghọgbue na-agbụ ya ka oru wee bee gị. Ọchukwu zọrọ nwaada ahụ bụ na o nwere ọlụ aka ofe gawala ebe ọzọ ndị ife gawala ebe ọzọ ọ bụ sọsọ 20 hours ka ị ga na-alụ and ọ si na ọka report ya ọ bụ mụ nwasịrị anya rapụgodi. So o gawala ebe ọzọ o nwere ọlụ aka oluzie na-eke isi na-eme wig na-eme wivon ọ na-akpakwa ego nke onye ka njisi unu mụọ ọlụ aka maka o regret nya too much. Mana ọ bụrụ na ị nwere ọlụ aka ị ga-regret too much. Ndị mmadụ ebudo wele gị na-agba football nya na ọlụ a ga na-enye gị ga-adị ka ohu nya ịlụcha obele ego ịghọtago ị na-emekwu ejo njoloko ọ ga-ete aka ịnọkwatakwa ịghọtago. So and ego ndị work visa ọ na-anọ n'elu ọjị nya bụ 20 million ka ị ga-agụlụ chanchancham nyekwe onye ga-enye gị ọla employer fe emebiche gị efa dị anya ukwu ma ejenti nọchakwun ya o si n'aka fele aka onye etinye ọgbanyite ọ na-eluche 20 million. So tupu ị bịaba ọlụ work visa ma ọ bụrụ na ị chọtara ya on your own n'ịntanetị ị ga-eji nya ihe dịka 25 million n'aka ga-ezulu gị ihe niile bịa jide gị iji eli nri. 20 million ị ga-enyegodi onye ga-enye gị ọlụ n'aka gbam
ma ndị ejenti dute gị fancha na-eke mana inweta direct ọ bụ na ejenti ya nọrọ na ya ọ na-adịva chipa mana ndị be anyị na-adị anya ukwu abịa ewele ego tinyechi ejenti nke etinye onye abụọ lia mana inweta n'aka onye ahụ direct ọ na-adị chipa mana ebee ka ịfụkwana fafa na-ezo ezo maka asị fa na ego chacha ezigbo ndị ọcha na-etinye nkefa tinye nkefa na online o tinye na online like this onye dị qualify eweli so ọ na-adị competitive a na-enwetakwu ya mana ịchọ nweta nke anyị ya anọti aka ị na-aga n'ugbo ị na-eme imelide inweta so ị nwere nke ahụ ndidi ọ bụrụ na ị chọrọ inwe ndidi wee na-achọ ka ị maa ma ị ga-adị qualify ka edute gị direct na-anaghị kọpọ afọ ị na-eche nke ahụ inwe ike chezuchekwa 6 months ma 1 year so far na ị na-eme steady gbọdọ non-stop nya never give up ị ga-enwetalili ya ịghọtago mana ọ dị competitive so ọ bịakwa na study visa na-elikwa ego n'ụdị nke ị ga-ejikwa ebe 20 million ahụ wee bịa ya maka ịkwụ ụgwọ akwụkwọ ịkwụrụ anya gbam ị agụ akwụkwọ ịbịazie ị enwetalili visa iwu ka ọ bụ ma ịkwụkwara anya ụgwọ akwụkwọ nwere ka ị ghara inweta visa ọ bụgodị na ịnwetara fa na-akwụghachi gị ụgwọ gị ị ghara adịrị ya si na asịrị adịrọ na ya so ọ bụ na ị ga nwozikwu ma ọ na-enyere gị fa na-akwụghachi gị ụgwọ gị back and ịgụchara akwụkwọ inweta ọrụ ma ịgụkwa ezigbo kọọsụ ezigbo kọọsụ ị na-ediri imezi sponsorship wee nọbazia n'obodo ma ịgụcha akwụkwọ mana imega ezigbo kọọsụ ime ịgụchakwa akwụkwọ ahụ ịchọbakwa sponsorship ka ị nọrọ n'obodo so ịchọọ ịgụ akwụkwọ ịgụ ezigbo kọọsụ ịfụrụ radiography lab technologist nursing medicine pharmacy yes ọ bụ ndị abụgodi hot cake anyị aga ịgụchara akwụkwọ ịyara achọ sponsorship mana ịgụọ ihe ndị ọzọ ịgụchakwa ịchọba sponsorship ibukwela ego bunye ebe ndị ga-enye gị sponsorship ka e wee nye gị sponsorship ifu gị ma nwụsi nri ịmụ chef ma ịmago chef nọ cook inwetakwa ebe ị agụ ya ọ dịkwa attractive fa na like ya ọ dị employability dan ụmụ theory school a nya bụ studia imechekwa enyi ịchọba na ndị ọzọ UK fa na-azị ewe di na nwunye ịbịa gụọ akwụkwọ nya ịbịaba ịkpọrụ di gị ofu onye ga-akwụ ụgwọ akwụkwọ na ịchọgo dịka gị na di gị bụ ịgụ akwụkwọ onye ga-akwụ ịghọtago so nke ahụ na Canada ka a na-eme di na nwunye na-abịa mana unu ga-agụ ezigbo kọọsụ nyafa na alak ka fa wee unu ma unu gụcha anya bụ akwụkwọ maka ọ bụrụ na ị nwere ezigbo kọọsụ fa na alak ịgụcha anya bụ akwụkwọ asịkwa gị na ba ama nwe gị na ọ bụ ihe dịka radiography physiotherapy kedie lab technologist kedie nursing kedie pharmacy kedie mana ego eji agụkwa sayensị rili nne ọ bụ nnukwute ego onye ga-agụ nwunye bụ onye nwee nnukwute backing ọ bịa ka eji si ọ bụrụ na ị ya agụ ụmụ ihe a health line ya na be anyị ịlụ ọnya gụcha anya lụọ ọnya for 3 years wee na-achọzi ịpụta ọbịbịa ga-adịgo nso ọma mfiazi ga-arụ ịgụcha inwere experience na-achọ ịbịa ọ ga-akwadolu gị izio ifugie so anyị nata azụ na visitor visa ịbịa inwe ike ị ga-achọ nkwa akwụkwọ tụrụ adụrụ ị ga-achọ nwa akwụkwọ tụrụ ịnụọ nwaanyị onye nwere akwụkwọ ụfọdụ na-eje ịmago nye mmadụ ego anụ ọnya nke asị mana ọ ka mma ọ bụrụ nwunye gị ọ bụrụ nya bụ na ịnọ ị nwere akwụkwọ ịnụọ nwaanyị ịbịa gụọ akwụkwọ ọ ya akarị gị mma o nweta akwụkwọ na ịnwetago unu mụzie nwa ihe bindịla unu adịzịa too much ewekweli wee nye unu akwụkwọ ịghọtago ọ ya aka mma ọ bụrụ na ị nwere akwụkwọ ị n'obodo oyibo ịnụọ nwaanyị jiri student visa kpọtụ ya so nwunye gị nwetara akwụkwọ ị nwetago ma especially unu mụzie nwa unu agabago ma ọ bụ o mezie ezigbo kọọsụ mechekwara enye ezigbo kọọsụ ngwachi unu o mechekwara enyi ọ ga-enweta ọrụ o nweta ọrụ wee nweta akwụkwọ ịnwetegokwa ifugi eso gbakọọ ma tụne nke dịzi gị mma ị na-eme nke a bụgodi brief ya mmeche mma abịa gbalụ unu nye ọtọmọ
so biko unu nye anyị akala efu n'anya ma kesakwanụ kụọ na aka na folo n'elu onwe ebe ede folo ị na-anya ọ bụrụ na o ridi folo yi na ịma na ị na-efolo ọ na-idiezi ịkụ aka mana ọ bụrụ na ọ jos dee folo ịkụ aka ị na-efolo anyị mebe ihe ka ị malụ daalụ na afa m bụ Lolo Nneka Ijelenze ọ bụ na mba Elizabeth United Kingdom ka m si na-ewetara unu ozi ọma ndewonu ka emesịa.